It's Philip King on the beat. Onyunu na nonu e Obu chukwu Ebuka Joji nwanna luo Acid wanam egwu na Benin Republic egwu anyị abatago Ogechi onye ọbụla kele Ogechi o echela Ogechi Ogechi ka m onye ọbụla kele Ogechi yo echela Ogechi n'ụwa Ogechi ka mma Ogechi onye ọbụla mụle ndị kwelu kele Ogechi gị n'elu ụwa nọ ya Ogechi ka mma onye ijibi egwu a ọbụ boy nwanne kweze anyanwụ ọ bụ nye bụ egwara nwanne na ya abịa ka ịkwasị ogwunu nwanne kweze ọkafọ n'ugbo enwere mana aka aboy skd abụdị mkpa anụ isi ego na ky dalu asim si ebe ọ bụ n'isi weta ọgwụ nwa emeli nwanne na ọ ya gazili mmaji pụrụ mmaji onye bụ ekpere nna ekpere ikwu otu bụ efie anyị si n'igbo n'aka nri na ị ga-egbute igbugbo n'aka ekpe iri n'ọbala ekumekwu atakwa na abụ Ogechi onye ọbụla kele Ogechi ya emechi ya dị mma emechi na ọya dị mma onye chụlụ ụwa n'ike maka ya dị njọ n'ịkpa egwu mụ na nwanne m aka lụsi abara mụ nne ma na-atụ ya nrali aka lụsi abara a na-atụ ya nrali ọ na-akụ ụwa asịdị nke m hụrụ n'anya mụ ọgbanye bụ eziokwu onye na-egbu onye obi ihe gwuru ya ọnụ ya ajụrụ m ihe gwuru ya ọnụ ya ma ọ bụrụ na ọ nwụrụ oge ọnwụ nne m nwaanyị bịaghị nne m na m gbagote anịbatuo ọgwụ obodo kobo bịa na bidi oli mmemme biko gbatozu egwu n'idi biko gbatozu egwu n'idi egwu mụ na nwanne m ka m bịara ka tele chukasi dị bịa bụ ijele nwanyị nwọdụ enegwuru mmadụ na nkịtị iwe emelu keje egwu ugwu ya iwe emelu ekwuli ya na ọmụ egwu ejiri oge gara aga n'ụwa anamụba baka anamabagụba anyị tisiri anamabaka mgbe tie nọ edelede ọ dele edele ya nọ nọ ọ nọ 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 edelede
sisi moye deleje beti nke makọwana m kemedi ma ọ ga-akọ na mụ egwu ntisiri mụ na m na 2017 egwu ntisiri mụ na m na 2017 olulu 218 anyị gwado na ime ebere mgbe na-etiwuru tibe etiri m ọlụ niile bụ ọlụ anyị tiri ọlụ niile bụ ọlụ anyị tisiri ọlụ niile anyị tiri egwu ọzọ arụbili na ahụhụ etiri m egwu ọzọ arụbili na ahụhụ ụmụnna m n'ime potobo nye ka m tisiri m nne polusuo n'ụbakwado na ihe eji igwe a anyị elutie igwe m nne m mgba na-eti egwu eti m oyi eji amaka n'ụwa anyị tisiri oyi eji amaka bete kasi yoti mu n'obo kasi yoti mu kote melo me ahụ arobi na go nemo nwaanyị bịaghị nemo nwaanyị na-mmiri biko gị hụwa tozu nemo nwaanyị gbagote n'ụwa n'o enetro nwaanyị ma nemo nwaanyị nwaanyị nyabọ maza nemo nwaanyị mgbe keje de mmiri nemo nwaanyị ọgane keje dọgwalụsie nemo nwaanyị arụbiri na awụ mgbe tubu kejo egwu anataghị abụghị nwa na-egwe eze dịka iji benyebu nwanne egwe eze ahụ arọ Ogechigbo kachelu n'Ogechigbo ekume Ogechi dị mma abụghị nwa na-ewe ala-ewe eze ahụ abụghị ekedi abụdị mkpanụ isi ego abụghị nwa na-ewe ana-egwe eze anya nwee abụghị ana-egwe eze skd abụdị mkpa anụ isi ego 1 na ky ọgwa nke bụ Ndubisi Anakweze Ọkafọ ọ bụ na anam ka isi jele bịa n'ime mgbe nwere m anam ọ bụ n'ime Amachala na Iruada na ụmụ Onyedele n'ike ekenekwe gị ekwumsi na ebe isi nweta ọgwụ nwenye nwanne ọganiru nke gị ọ ga-abụli ya ochimilo anyị si n'igbo n'aka ele na ị ga-egbute n'igbukwe n'aka ekpe na ọ ga-agbaghali ya asị m gị biko my brother chele Ogechi yo ọ ga-agazikwa ọfụma chele Ogechi Ndubisi Anakwe Nwandekweze ombe Andekweze ahụ Ndubisi akwụ n'elu abụghị chele Ogechi yo abụghị chele Ogechi yo Ndubisi akwụ ya ma mgbe nnata ego onye malebe ga bụ Ndubisi wo ewu skd mgbe nnata ego onye malebe ga bụ Ndubisi akwụ n'elu biko chele Ogechi gị o Ndubisi akwụ nwanne biko chele Ogechi gị n'ụwa n'o ichele Ogechi gị ife nwadebazia mma ichele Ogechi gbuo ife nwadebazia mma nwanne agweze anyanwụ eneturu nwanyị mmanwụ nwanyị nyahụ ma ba ngwa onye gboo arụ biri na ogbo n'emu nwa anyị na-ekwu maka Ndubisi Anakweze Ọkafọ na mgbe nwere m maka na Ndubisi nụrụ nwanyị na afọ 2014 ọ nụrụ nwanyị na 214 ibe nwebiro siri ike ọ nọgide n'ugbe nwere m anam wee kwado wee pụba Delta steeti ya bụ na Asaba
onye na-agwaghị ife a odukwe nwaanyị wee na-emekpali olulu ime Asaba o nwerekwa ife o ji wee gaa Asaba mana ọ bụ determination ọ bụ ife determine ka ị ga-eme Ndubisi Anakweze bụ nwata tara afọ o so na ndị Udamaka ndị Mgbosizi n'ụlọ nwanyị atịsị ekwutemi ya nwanne Ekweze onye ome Anakweze ahụ ịdị na nwata tara afọ ịdị na nwata tara afọ abụghị nwanne m nwanne Ekweze ome Anakweze ahụ ịdị na nwata tara afọ ọkwa ịlụ ụlọ ọlụ agboro n'ime Asaba mụnne m ọlụlụ ọlụ agboro mụnne m ọlụgidere ọlụ agboro aka o ji kpọọ nwanne ya tinụ na-Ekweze ahụ na ya na ime ebele ihe na ime ebele nwanne m adabụrụ oyi abụọ ya na-Ekweze nwanne m adabụrụ oyi abụọ ya na-Ekweze nwanne Ekweze ahụ ịkpọrọ nwanne gị tinụ na-Ekweze ome Anakweze ahụ ma bi mmemme adịghị dịtụ ego arọ nwanne Ekweze bụ agwado nọ ya na mmemme abụghị nwanne Ekweze ọ kwadokwa Chinụọ nwanne ya si a na ị ga na-abịa kedu ka okorobịa na maka na nwanne mmadụ abụrụkwa ya ọ gaa ka abụọ iji tagide afọ ọlụgidere ọlụ agboro gbabakwa bọs keke bọs n'ime Delta steeti abụghị bụzi onye nọzi na Kenya today ife agazibego nwanne m o chere Ogechi ya ka o ji gazieli ọfụma ahụ ya ka ndị gwa m gwasikwu chere Ogechi maka na Ogechi ka mma Ogechi ọbụna chere Ogechi ha echere Ogechi kwuo n'elu ụwa Ogechi ka mma onye ọbụla chere Ogechi chere Ogechi chere Ogechi chere Ogechi mmanwụ obere arụsị na-agwụ mmụọ Acid nwa Joji nwanna lo egwu mụ na nwanne m egwu mụ na nwanne m nwanne na nwanne ma na-elili anasị m n'ọkụ amụdo adụrụ m anasị m n'ọkụ mmanwụ ego ekwubegwu ọ bụ Ndubisi nwanne Ekweze Anakweze ya nwụọ eskedi nke na-azazi abụdị mkpa bụ isi ego eskedi nke na-azazi abụdị mkpa bụ isi ego anụ isi ego aka ewai egwu mụ na nwanne m chere Ogechi gị ebukwa landlord na Delta steeti ekene m yo abụghị nwanne Ekweze ya nwụ ọ bụ nya si na ya abịa egwu a sị m ka m kene ya nwanne m ozo ibe abụghị nwanne m etimbuke n'eli gị ezioli akwụ gị etimbuke n'eli gị ezioli akwụ ịjọ mma boy nwanne Ekweze Anakweze anyanwụ ịjọ mma ha Stanley kibụrụ onwe ego oyi nwunye abụghị ọma nke bụ agbacha nwunye abụghị onye ọma Mama Chika so n'elu Mama Chika so bịanụ ọ bụ ịjọ mma nwunye abụghị nwa na-ekwe Anakweze ahụ abụghị nwa na-ekwe
alụzọ ahụ amụdị mkpa n'isi ego na KY isi mụ kene ezi obi akwụkwọ ogiri mmanụ obi ebe ya abụọ o itiwe ụmụ mmanwụ mmadụ na-ebute nwanne ya abụọ iwetego mmadụ na-ebute nwanne ya abụọ iwetego nwanne egweze ọma a na-egweze anyanwụ abụọ ya echegolo Ogechi ya na ka o ji dịla ya na mma abụọ ya ichegolo Ogechi nwanne egweze ọma a na-egweze anyanwụ abụọ isi ka ịlọte ijeọma abụọ a na-egweze anyanwụ Stanless lady agbacha mama chikanso daluo aboyo ome aboy nwanne aboy aboy mo tikamuke no yo tikata boy HKD junior like father like son one boy mount level mama ekumeku I nekere mmadụ ka chikanso a boy and egweze anyanwụ like father like son nwa agwụ bụ agwụ ọkwa papa isi ka eloteghị anyị si ka ekenekwe mmeso abụghị anekweeze ọkwa nya bụ first daughter ada ndị ụda maka age grade enwelu m igbo ọ bụ ezi nwa ka ọ bụ ọkwa nya bụ ada abụghị SKD enwelu m igbo daluo anyị nwee na-ekenekwa ka m si yọọ Chukwu abụọ ọkwa nya bụ second daughter ọkwa nya bụ chala mụ nwa o achala anyị ekenekwa ọkwa boy anakweze anyanwụ ọ sị ka nlotie ọ bụ ezi nwa ya oge tuwe nemu na nna m Ogechi dị mma Ogechi dị mmanụ nemu na nna m Ogechi dị mma Ogechi dị mma onye ọbụla chere Ogechi ya onye ọbụla chere Ogechi ya na-emesi n'ọha dị mma onye ọbụla chere Ogechi ya na-emesi n'ọha dị mma onye chụ n'ụwa na ike n'oyi nne m na nna m na-etu nwanyị mmanwụ abụghị nwa na-enwe abụghị echegoro Ogechi ya dịka o jidere ya na mma abụghị obiko gaba n'iru nwana agweze anagweze anyanwụ aratụọlị ahụ gị bụ SKD senior king of devil amụdị mkpa n'isi ego na ke na lere nwanne Chinua arọ abụghị ome SKD nwanne m ọtị m nwoke na-eti Chinua nwanne ekwumegwu abụghị ome nwanne gweze ọtị m nwoke na nwanne ọtị m nwoke na Chinua nwanne mmanwụ ego Chinua na-egweze ahụ anagweze ọkabụ amụagwalụ ya bụ ndị lite agwalụ m eze tibia Chinua
nwanne m nwanne abụọ eskedi nwanne gị Chinua na-ekwe eze ahụ landlord kibụrụ onwe landlord na Delta ọyọmọyọm Chinua Okewu a na-eweli gị Chinua Anakweze ọ bụ abụọ nwanne esi ka ilote ya ọtị n'ife dịka nwanne anyị si ka ikene ya si gị kenela anyị ọmalịcha Chinua Anakweze na bụ ọmalịcha ndelite 1 na KY ekene ngo Ogechi kaman Ogechi echela Ogechukwu Ogechi dị mma ka echela Ogechukwu Ogechi kama a na-eturu nwanyị mmanwụ echela Ogechukwu nwanyị nne bụ mama ara Ogechi kama nwanne egweze ọsị mụlọ te ma mịa ọsị mụlọ tonye n'ebu azọ gịnị nwunye na-egweze ana-egweze ya nwụ na bezi mama mmụọpịala gị nli ana-egweze ya nwụ na mụtara bụ nwanne egweze n'ebu azọ gịnị adụrụ m anụmazụ gịnị nwa ya na-ekwe nwunye na-ekwe eze eletro nwanyị mmanwụ ezinna ya afọ mụrụ ọmụmụ bie ihe adị ndị uli aka nwa ya dị ndị uli aka nwa anụmazụ na-ege n'azụ nwunye na-ekwe eze ya nwụ anụmazụ gịnị azụ anyị na-ekenekwe mama aboy eskedi ọba avansebo ọgbanya bụ anamazọ gịnị anakweza ya ahụ mama aboy eskedi ọbụ aboy nwa esi ka ilote ya afọ mụrụ ọmụmụ anyị si ka nwa pịala ihe nri o ekene mi Ogechi dị mma arọ kachelu Ogechukwu kachelu Ogechukwu otu dekwe mamụ egwetụ tukwese bigi nwanne m tukwesa eke lodi na Dubai ọ bụ mmụọ agwụ ka isi jelebia otu egwu abụọ isi ka nloteghị ezi ohi ka ma ọjọ nwanne onye mmalite ụjọ egwu wagwatụ tukwesebi odogwu na Dubai bịago abụọ isi nloteghị tukwese ezi ọkụ tonje bụ ezi ọmụ Arab Emirates nwanne m ebe edu achụ aka gị mmụba kisi jelebia fedika nga kọwa nai nwanze dị igbo ome Basili nwanne m manwụ lebelu ya Basili nwanne m nwanze dị igbo ọma dị igbo kongo demokrasi nwanne azụ ka ome oyi abụọ isi ka mụrụ oteghị abụọ nwanne gweze ahụ gasị ka nlotezie gị ọ bụ abụọ nwanne gweze ọ si ka ịlote Basili zere igwe ọkọngwọ demokrasi
ọkwa nke bụ ọchịchị onye kwuo uche gị maka ezi nwaanyị gị ọkwa nya bụ Chinaza Agbasi Nzedigwe Ọkọnkwọ ijele nwaanyị akwụrụ n'ugwu enene ndịda ya ogili mara obi dị ya anyị ekenekwa unu ọ bụ abụọ ya esikelis ka anyị lụtụ anyị nwee na-ekenekwa ya Atile Ogbuzulu Okike Chukwu odogwu na-enwere m ezechi ọ bụ abụọ SKD nyasi ka anyị lote gị si gị dịka oge ichere Ogechi gị na Ogechi ga-aka mma ọ na ọ bụrụzi ya aleluya na-emo na nna m egwu ndị mmemme achịela Ogechi ya ka mma aka echela Ogechi Ogechi ka mma echela Ogechi Ogechi mmemme arọ Ogechi ka mma Melody Ndube Melody Wanduba Melody Ndube Igwe kwacha na geya ọrụ m obe nwanne m ebe isi telebe ya ọrụ m obe nwanne m ebe abụ ka isi telebe ya Nwanduba Igwe kwacha Igwe kwacha ke na zaze na KY Igwe kwacha ke na zaze na KY Nwanduba abụghị nwanne weze ya sika lote ezie gị Nwanduba anyị na-egwu eluigwe Igwe kwacha ezi ọmụ odogwu n'ọrụ amaọbịa na ndara n'ọdịgbo mma ebele m na-ebeli nwanne m Igbo ya ebi akọ nwanne ya ebele m na-ebeli nwanne m Igbo ya ebi akọ nwanne ya keele ndị agbabọsa agba alo ide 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 ekumegu ọ bụ Obidigbo nwanne bụ ọzọ Bele nwanne m Bele na KY abụghị nwanne West na skamulote gị Bele abụghị nwanne we ebe ahụ gozi abụghị nwanne we na skamulote gị ọdịmgbe ọ na-agba ọsọ gị bụ ihe ọrọla mee abụghị si ka nlote gị odigbo mopelọ nwanne m ke ya nke na lubili ekwumekwu ọla mmebighị odirigbo adị agba ọsọ ọkwa nke bụ Pele na KY ekene ngo Ogechi dị mfe ka icheli na Ogechi emechi ọha dị mma izijuwa na wa azijikwu beni izijuwa na we odogwu na mmụọ bụ doski mmanụ nwanne m odogwu na mmụọ bụ egwu ide eme mma egwu ide eme mma beni izijuwa na egwedo abụghị nwanne m abụghị nwanne we ọsịka nlote nwoke abụghị nwanne we ana-egweze anyanwụ SKD oyimwe nnasị m lote ego obugo ọbaba mmanwụ na-ebebe obugo ọbaba n'oyi mmanwụ na-ebebe okenna ochie abụọ nwanne gweze anyanwụ obugo kasa hida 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 ekumegu Edwin wasa aboy simulo tegi nenu wa na mentuale
Boy timuro tegi do ne wan wasa. Give oga boy. Give oga boy. Give papa boy ni me ati budet. Mount Lebanon. Oh, egwa ije mema aboy wan egwa. Egwa ije mema wan agwela. Ibudan legweda anyanwu. Oti kan lote Maudeka Edwin Wasa Oga Aboy SKD Ono ko papia from Umiatanam Ekene Kwengi Onwe malwe onwe bugo papa Aboy wanne Osika muloto anegweza yawo anegweza yawo Ọwụ bulezi papa Ọwụ bulezi papa Aboy wala aneweza ọrọ ogbogbo Aboy timulo tegi biko gị bụrụ anya na ndị mmụọ ka ọ bụrụ anya gị na ndị nwanne mmụọ Aboy onwe anegwo Ogechi dem Kachelo Ogechuwo Kachelo Ogechukwu Ogechuwo Kachelo Ogechu Kachelo Ogechuwo Kachelo Ogechukwu Nenuwa Ogechi kama Ogechu Ogechi demo Ogechuwo Mati mi wana Maune venue sante Kachelo Ogechukwu Onye juwa nakia Akwo nwachi nwa bianu egwu amaru Aboy timukele Wanna go Wanna chuwado egwu amaru Aboy wanna wa Nati mukele ki santa Onwa onye juwa nakia yo Ogechi kama Iyagwa mo ye juwa nakia o egwu Ogechukwu